Onye nwe nwanyị ọcha agbasikwara m ike. Ole ogogogo echi. Aka m na-ese video, biko na-esere video n'ọfụma. Ọgba ọkada. Ọkada. Ma atụkwa ha egwu. Ọ gịnị kele? Ee, nata bịa bịa. Ololo ọba alagada. Imete ya ihe mata oyi. Imete ihe o mebi emebi. Agawa agalagala mkpụrụ. Ọ gịnị kwanụ? Edokwara ebuka m ife anyị isu. Eji nwere nwata eji nwere ebu. Ehe. Ọ gwara ọrị ka ị ghara ihe. Ka ndị ebe position olu ido. Ọrịa nwayọ nwayọ. Ogo toro ịgba. Onye anyị hụrụ dị ka akwara mahogany. Ija! Onye nwe nwanyị ọcha agbasikwara m ike. Ole ogogogo echi. Nna m inwe rock. Ogwuchi m. Ahụ m agwa na jet fighter. Esere e pasara roundabout. Ndị a mmehie dịka mgbe oge na ma atụkwa ha egwu. Ọ gịnị kele? Ee, nata bịa bịa itube. Lee onye azụ ya bụ nsogbu a. Gee ntị. Iwe wele o. Ime ebe ihe bụ ụbọchị. Eyi! Ọ gịnị kwanụ? Edokwara ebuka m ife anyị isu. Eji nwere nwata eji nwere ebu. Ehe. Ọ gwara ọrị ka ị ghara ihe. Ka ndị ebe position olu ido. Ọrịa nwayọ nwayọ. Ehe. Bịa kwụsị aka ma chelu chelu. Ehe. Ka a agba elugbo. Ịmala edo ka ọ nwere ihe na ịdị anyị bụrụ. Nsogbu anya ya dị mma ịga mma. Ehe, nna m gwa. Ọ gara ịwụ n'ọgụ ụmụ ọhụrụ na-awụ n'ezi. Gara anya ike awụ ndodo. Ehe, na-akwado ha. Ololo ọba alagada. Imete ya ihe mata oyi. Imete ihe o mebi emebi. Agawa agalagala mkpụrụ. Ahụ ka aka ụtọ. Nwoke mmadụ ka mmụọ ndụ bụ ụlọ. Ọrụ ka eti ụgwọ. Kedu ka ị ga-esi were ike mmadụ na-atụ ugbu a? Ehe, ọ mekwa. Ọ mekwa. Hey! Ka ndị a na-eke bụ onye machine lee nke a. Brother Sunday esokwa na agba mgba agba mgba. Onye hụrụ kemgbe last week niile mma agba mgba. Nwatakịrị o nwere ide na chi ala. Ụbọchị iwu mbara. Kedu ka ụmụ anya eme masara na ha? O ngwa akọtụwa. Onye nwe mbara? Yes. Ọrịa! Ọrịa! Lekwara anya biko ọdụ nne chi bịara ije. Na best entertainment aka m na-ese video, biko na-esere video n'ọfụma. Ọgba ọkada. Ọkada. Ọ nọ n'egwu na anyị na-ahụ ụzọ. O nwere titis. Yes, ya kọdụwa. Ama agba ka mbara mmemme nkwa. Adị awụ atọ ịmụ ihe ome mbara. Ị na-atịkọrọ ọkụ ya kpaji ya tịkọrọ nkụ. Amaghị ebe ike nọ. Ogo toro ịwa nna gwa bilite bilite. Ee, mbara bịa. Ka biko ka anyị ayọ usekwu anyị taa. Ihe ị na-amagharị ebe a ka ihe. Ka biko ka ama ndị ọka ite isi. Ma were ime ihe isi ụzọ ime. Ụlọ nwaanyị na ọka yi ama mme ebere ka ihe ekiri. Na chi nke ọ gara niile. Odo ọgwara ya. Ọ na-anwụ onye ibi. Ogo toro ịgba. Onye anyị hụrụ dị ka akwara mahogany. N'egwu ọba anyị ka anyị nọ o ịhụgoro ihe mere ihe na. Yes, ka anyị gaa na the next agenda. Aye. Iya. Ụlọ akwụkwọ niile kọrọ ya gbaga mbụ Igbo. Nyame, nyame. Agriculture, nke were ihe eme. Yes. Biko, onye mmesi ihe ọsụsụ ya dị n'elu anyala nọ n'akụkụ. Ọ gịnị bụ ụdị nke? Unu na-eme nkwukwu oge lekwara oge ya ala. Lekwara oge ya ala, chọkwara onwe moto mfu ifu. Ọ gịnị bụ ya? Asalamu alaikum. Hey, ami alaikum salam. Oge bi ha ụkwa. Ebe ọ dị ruru ọkwa nka. Ọ ka jide, ọ ka jide. Na chọọ mmiri, eke nwunye mmiri o. Eka nwunye kwe. Eka lọ maka mmasị nwunye nwunye nwunye. Ihe rugoro elu. Ngwa, ya nọ. Ụmụ agagbo kwuo na-efu agụ enwekarị ihe akọ nkọ. Nkọ ka o gburu. Elu azụgburu azụ anyị na-ahụ. Yes. Mgbapụ ụlọ egwu ele oge. Papa n'ime line. Na mgbe gbara ghara ịna n'iyi na ụsọ. Hey! Ole ole ole. Ọ bụ ala agbachite mbọ. Fụ n'elu anya ma ọ dị akụkụ ndị mmadụ. Oge a gụrụ ozugbo, kedu ka ị na-ahụ? Ọgwụ ọgwụ ekwe bịala. Anyị enweta glucose. Ihe emetụta egwu aka. Iya. N'ime. Si bịa uru mekọfụ ya uru mebiri ọrụ. Oge mepere ebe a, ọ jụkwa, ọ jụrụ. Ọ bụ akwụkwọ gbagoro, ọ bụ akwụkwọ gbagoro. Ị na-ala akwara mgbe. Oke Kedu ebe ụmụazị a jere gote ike? No one, all the standard enyere uru ga akọsọ. Ụlọ agbagwo the standard. Ụfọdụ ibe anyị na-agụ ọkara uru. A count of 10. One, two, three, four, five, six. I would. Batawa na ya. Asa dịrị gị ọyọ. Anyị nọ na six, na six ka anyị nọkwa. Na six ka anyị nọ. Seven, eight, nine. Ngwa, ihe kiri ihe emi ekiri nke ọbịa ngwa. Ụlọ abụ ngwa. Akwụna echeghị na mmọnwụ agba ọ gịnịkwa? Asị na mụ tọrọ mgbe ya agaghị n'anya. Ehe. Ọ gịnịkwa? Ya. Ọ gịnịkwa? Ogotorikwa. Ọ lekwe lekwe ka ị ị ka nwunye ekwa. Ị ka nwunye ekwa. Ị ka nwunye ekwa. Chọba onwe ị ka nwunye ekwa. O nwunye yi. Lekere mistake, hey. Ọwọ́ ka mmadụ si agbasi ike. Onye ka ihe eme? Iya. O were ya bụ ọdọ iya. Lebe a, ọ gịnị ka eme ihe? Eke mmadụ ka ọ kwere Usiela. Eji nwere ike aga ụka fada bụ ebe na parish. Ọ harụ nwayọ. Ọ gịnị bụ ụdị ihe ke? Ndị gaa n'ụlọ ụka so na ahụ azụ ikwe. Ọnya, ọnya. Ọnya ni ọ na-abịa irugo ịgbalịgo. Mara onwe taịpis igusiri ndị mmadụ ka ha ji agwa agbadụ ibe. Na-abịa ibe. Yes. Ee, ịgbalị ya. Olula. Ya lụ finish ya.